Chewy. Ndambo. Oh, IKEJI ka anyị nọ ya, IKEJI ka a na-akwado. Ihe ahụ n'obi Chief Chidi Okeke Udenabolizogu na ya eme ka m batara ugbu a. Nsị ka m na-egosikwa unu omenala, ka omenala si dị. Anyị ga-abụ ọtụtụ ngwuru, ndị mmadụ a na-amụta omenala. Nke a bụ efi a ga-egburu ndị ichie, eji ekele Chukwu maka ndụ, maka arụ ike. Life and direct. Nnekwu ụbọchị izu oyi egbugbu ka anyị ji ekete ndị ichie ebe nna ndị nwụrụ anwụ. Nke ahụ nnukwu mmemme n'obodo ndị nwụrụ anwụ. Ọ n'iru mmụọ. Ka ahụkwa nnukwu mmemme n'obodo ndị dị ndụ. N'ụbọchị taata m na-akpọkọ unu na-agbara unu nzu. N'ọkụ unu maghasie ụzọ anyị n'aka nri, ka unu maghasie ụzọ anyị n'aka ekpe. Ka unu jewe Igbo, ka unu jewe olu, ihe niile anyị kpere ya ọnwụ, ihe niile na-ahịa anyị ahụ bido taa gara ọrụ anyị n'anya. Taa na-akpọ unu ka m na-akpọkụ Nwankwo Okoye mezuo. Azụbike Nwankwọ. Nne ka m na-akpọkụ ọkwa nne ka m na-eku na ọkwanụkwụ Nwankwọ so na ihe a na-eme n'ụbọchị taa. Wezi ka ị bịa tụọ nzu n'ebe ahụ ị nọ na-ana mmụọ ema ndị ego na-abụ were eri bịa tụọ nzu. Weta ebe ku nge n'okwu afọ aka ekpe o gbujuru okpe agbata ụkwụ egbu ogwu nwere nwa nke mmadụ ọbụla nke ya dịka a na-akpụ n'anya abalaba mmadụ abalị uru ma ebere karịa eto bụrụ ọnwụ ogbu eze nwaanyị bịa tụọ nzu, nwa dị ọkpara ngere tụkwa nzu, bịa tụkwa nzu, chi ngere bịa tụọ nzu, nne mụrụ ngere ya atụ nzu, owu mmụọ na anụ mmụọ na ngere bịa tụkwa anụ nzu, ana n'Igbo bịa tụọ nzu, ru mara ogidi eze nwaanyị gbangara enye nwoke ara ogbueghị eze nwaanyị anaba asị mụrụ bịa tụọ nzu, urudo nke okuru bịa tụkwa nzu, ngere eze oye bịa tụọ nzu, eke ngere bịa tụọ nzu, nne nwaanyị achara tụkwa nzu, otu ụmụ orum bịa tụọ nzu, kesekesi kitedume bịa tụọ nzu, ore ntọkọ bịa tụọ nzu, mgbomgbo ogidi anụ obi tụkwa nzu, anụ ụmụnọrọ na ndị okpe onye ọma na ndị izu ọgụ na ihe eme tụọ nzu, ka m na-akpọ urukuru n'azụ onye izu otu tụọ nzu, ike echiche otu tụọ nzu. Maazị Udenabolizogu na ya eme ọgara gbara m nwa na-akpa arụbara gụ 2022 ihe ahụ efi eji eme IKEJI anyị kwadoro ọfụma, nwoke kwadoro ọfụma, nwoke dị n'Igbo dị n'oyibo. Ife a na-eme erika agwụ ndị mmiri bịa tụọ nzu, ana ndị mmiri bịa tụkwa nzu, ọ nọ n'ihe ọkata abụọ ọkata okwu omenala. taa bụ nnekwu mmemme ka nna eku unu wezi ka nọ n'oche a na ajọ mma ama egbuchuru na ajọ mmadụ ama egbuchuru n'ihi na ọkụ adịrị nwata n'aka, maka asụ ọkụ adịrị nwata n'aka adịghị ojiji agụ aka ihe ọnwa ka anyị na-aya nnọchie obi egbukwe m ọdụdụ sị ka nnọchie oge ọnọdụ egbu m etiti ka nnaba ome onye m nwere oke n'aka n'oke m ka m nọ n'ụbọchị taata na-eme dibịa na-adị egbu nzu n'anya na ji ike na ogbu onye ọma. Ihe a na obibe nna m ka m nọ na ndị ogbu onye ọ bụ obodo mụrụ m, ihe a nwanne nna m ka m nọ n'obi ya. Eze nwaanyị ikwu ogene mba ụwa ya ụlọ ọlọ Chief Chidi Okeke Udenabolizogu ya eme ọ ma bigo nkụ abatara m n'obi ya na anọ n'ihe ọ katara agwa ọkata okwu eze nwaanyị ịdọghị mba ụwa nwoke kwadoro ọfụma. Anyị ka ya agbadokwa n'obibe nna m ka urufu ka omenala si adịkwa. Mmiri mara nkume ma ahụ ka ọ na-asị ya na-azị na agwụ na-atụ na mbe na-atụ n'okuku, na-azị na adọwakwa na adọwa ahụ ike agwụ ọnụ onye were aka ya gbuo onwe ebe ọ na-asị na ya na-achụ udo n'ime ọrụ ya sịkwa na ọ bụ omenala ga-adị n'ụbọchị taata na o nwere nnekwu mmọnwụ mgbara a na-akpọ oke arọbụnagụ nwoke gbara nnekwu mmọnwụ arụbara gị 2022 mmọnwụ arụsị, mmọnwụ agbara n'okwu mmọnwụ si na arụsị were semi wezi na ya bụ mmọnwụ ya agba n'ala ya agba n'elu. Ajọ mmụọ ama anọchi ụzọ mmọnwụ, ajọ mmadụ ama anọchi ụzọ mmọnwụ che mmadụ abaghị echi IKEJI ahụ mma wee gbakọ ụrụ ndị ichie taa ka a na-akwado mmemme a ụlọ akwụkwọ ka ọnọdụ si were edo enwe aka mmiri ya n'oge udu mmiri mere a na-asị unu eji aka unu wee mewuoro onwe ụlọ ọzọ na ya bụ IKEJI na mmọnwụ ya agba niile ọ na ndị mbụ dewere wesịta na-akpọpụ unu na-azụ akpọ unu so na-akpọ unu na-aza maka na anya m aka anya unu akpọ ụzọ ntị m aka ntị unu ala ihe mana anyị kwuru na apata na abọdụkwa mma nkụtụ ka ọ na ori aka unu ibi ya ya rụkwa anụpụta ya na-ekwe na ọgwụ ya ji ekpa na asị na anụ ụrụ a bụrụ ọgwụ ya kpa nwanne ọrụ obi dike ka anyị nọ nwoke kwadoro ọfụma ịgba nja arụsị gba nja eje ụka
chifu dena bọọlụ Okeke arụmanago 2022 nnukwu mmọnwụ agba n'okwu arụsị nwanne ifu mmọnwụ ikwerụ na ọ na-eme n'enu m obodo nekene m Fenfe Pericoma nwata toro na ngada mbe ya nwoke nọ n'oji ya nwoke na-apụ ọkụ nwoke na-ebe ebe ewo ogene na-ahịa ihe a na ụlọ ọfọ ọ na-aga ọfọ na-agwa obodo ka ije esi dị ndị na-abata ka ha nọta n'udo ndị na-aje eje ka ha jee n'udo na ụkwụ akpụ na onye ọbụla ka ihe ọma mere nwoke mere nwaanyị ọnụ ihe ọkata ka a nọ na-agwa ndị mbụ na ndị egede okwu ịma na ọtụtụ amaghị ihe bụ ikeji wụkwa na omenala nna anyị ha dowere anyị all get together festival of fun na ndị Izuogu mgbe ụmụnne ji anọta mgbe ụmụnna ji anọta anyị emekọrịta nwanne ndị nọ na mba anyị afụkọrịtakwa onwe anyị anya shọt ikeji krismas ndị Izuogu ọ ya ka ya wụ Chief Chidi Okeke nọ n'ọkata na-agwa ndị mmụọ ka o chekwa onye ọbụla na-abata anyị gbara na obi nna m unu ga-afụ ihe niile ka o si aga n'anya ya ise wasina malagudo ko ya don mama malagudo ya don masi aka igoro ise ebanje joka ebara wizo ebanje joka ogene ogene mazi kwiri mboa